na ndị nyegoro aka si kwesịrị apụzi na anyị abụrụ dị nke abụ anya akpọta ụmụ nwaka na abụọ na eto na ọkụzụ ya si na bachie ịmụ ọrụ ya enwuru aka. Why not? Broadcasting TV onye nwere n'ime anyị taa na-ebu Blord ka ezigbo abalị Izuchukwu Nweke onye ebe dịse Abụ m onye Ebonyi steeti. eziokwu Ọ na-akwụzụ ka a nọ mụ m unu anụgo n'ihe ebe onye biko ọ na-awachi ọ na-akwụzụ nwa m nwụsie m ike na ọkụzụ ntoo na ọkụzụ lụọ onye ọkụzụ nwa nwaanyị na ọkụzụ ewetago ọzọ ebe ọkụzụ ka anyị na-eme ka anyị mee ka esi eme ya nsogbu adịrọ anyị agbakwa n'izu mee ka ọkụzụ si eme nzu ka anyị ji n'aka iri enwa na-ata na abụgola eke ọrịa ka ọ bara anyị ebe anyị na-eme ka ọ na-ada n'iru egwu n'aka ndị ogbute egwu n'aka na-egbute Izuchukwu ebe ọ na ịbụrụ onye ọkụzụ n'ime ekpọrọ ma a sị na ọ ya abalị gị ọ ga bịa ata na nwanne uwe ahụ nọ ibe mbịa gị igbe mkpọrọ gị bụ na ọ ya abalị gị ọ bụrụ mmadụ iche ka a ga-ekpọ ọbịa o gosi na ịdị họmbụ sisi ewu ma ọ sị na anyị na-aga n'iru ebe mmadụ na-emele anyị ọ bụ nzuzo ka anyị jiri anyị bịa ya tupu ikele m ka ahụ eze bi n'elu eze na-ekpechara ọgụ ka anyị na-arị n'elu ego n'elu ego obere akụ na ụba ọ kpara nke chọrọ anyị otute mmadụ dị mmadụ anyị maka ọrụ ntabụ nwa ọkụzụ ọkwa nwata na ọbịa mbịa na ndị podcast ga-abụ ọbụibe ọma ka a na-arị maazị dị mma ka anyị na-ege na mmepe nke na mmadụ ọkwa ọzọ iwe dị iche ya adị maka akwụkwọ n'ikika nkwụ n'isi ma ha adịkwala m na mma abalị mmemme ndọ na abalị ndị ọkwụ gị na baghị wa abịa n'ebe ọ dị akwụkwọ nke ọya n'isi ọbụla onye nọ n'etiti anyị taa na-enwe anụ ebu Izuchukwu Nweke onye ji Blord bụ amalị gbọsọfụ na-abụrụ na ọ bụrụ onye ọkụzụ ka ọ bụ onye Ebonyi steeti mana ọ nọ n'ọkụzụ nwanne wee too amụọ n'ọkụzụ ụmụ abụrụ na a na-ọkụzụ wee tobi isi egwu nọ n'ọkụzụ ka a nọ m amụghị mme ụmụ arụ n'ọkụzụ ama m agba m n'ọkụzụ ma ndị anyị na-abadị m ọgbọ eme ụmụ arụ too n'ọkụzụ jee skuul n'ọkụzụ ewetago emechi skuul ngo skuul mekọrọ nwa nwaanyị n'ọkụzụ mụtakwuo nwa ọkụzụ ebe ọkụzụ nwanne ka a nọ ebe ebegoro ya ọlụ ọkụzụ ka a na-eme ebe ọ dị a sị na ọ bụrụ na ndị oyibo na-eme ya ọ citizen by birth enye nya green card ọkụzụ ịgbago anyị abaghị be anyị ebe isi ebe niile ị nọ n'ọkụzụ ejiwa amụ gị nwegwe gị na ya nwere problem nwegwe gị isi ekụzụ na-eme gị nwanne ka a na-akpapụ gị akpapụ ka a na-asị gị ọ maka na ịbụ onye Ebonyi steeti mgbasi gosi ebe pụọ abịa na nke abụ mụ na onye mụ na-enwe nsogbu ọsị m na maka na mụ bụ onye na-eto edotu ewetago mụ na okwu nsogbu abụrụ otu ego ma abụrụ m onye nsogbu abụrụ m onye na-achọ nsogbu mgbe ọbụla ewetago mụ na onye mụ na-enwe nsogbu ọsị m ana m eme ebe ihe ọzụma a na-alụ ezi ana m apụta alụ ezi anyị na-eme iwe obodo ana m apụta na-eme iwe obodo a na-awa imi eso na ndị ibe anyị awa imi a na-aka ezi alụmezi mma apụta anyị ejekwa iwe na-eje mma apụta ọ bụrụ nke e eti ego ana m eti isi ego ewetago so na ndị ibe anyị a na-akpọrọzi m ndị be anyị ọ dọkụta a na-akpa ndị isi ọgụ onye akụzi ka a na-akpọ m a na-akpọrọ m ihe na ọnwa ibe na-eke ekekwa egwu n'ibe eke isi m a na-eme m ọnụ ma bụrụ ndị isi ọnọ agwara nwa ya n'ozu ozu nke anyị ọkọrọ ọzọ ebe ọzọ ya ga-ogo ya ekwu anyị amarọ ebe nke a kpatara a na-anọkọlịta ahụ na-akalụta mmadụ awa na-ama amụ ndị bụ ụmụ nne ya ozu ọkụzụ anyị nwanne ka ị nọ nwa mana a sị gị na ọkụzụ anyị nwanne kedu vileji si dị ada nwa mmadụ ịnụ nwaanyị ịchọta nwaanyị anụọ ya na-asị ntọ onye onye bụ peace of mind kedu saịdị ọkụzụ bụ na ịnụwa nwaanyị kịta iwe obi anwụghị ọbụma ọ bụrụ ma nke arụ ya asịsị bịara na ụmụ obi na-enekwa ụmụ obi nwere ezigbo nwaanyị nwa nwee understanding na-enekwa isi ụmụ obi ji ofe izite na-enekwa ndị isi ọgụ na-enekwu mgbe ọ dị mmanya anyị ụmụ obi bịa gba first na nke a ịma na ka o si sọ be anyị jere politiks and o win primary election iji etinye bụ vote anyị ejere kwuru ile politiks ma ọ bụrụ politician ijele
aje mana ma kwuru na politics awụrụ politician asị na si na ọlụgasị akwara iwu bụ anyị iwu iwu ama kwuru nke a bụ na ewinu na ewinu ebe anyị mara na alụsị ejelego Awkuzu ka o ru ije Awkuzu jekene Awkuzu ikwudo police station nwa ndị na Awkuzu jere na before oyo mobi asị nga abụrụ m na ekwudo ya asị na Awkuzu ka a na-eme mana nwaanyị eji wepụzi ya dị polisi nke Awkuzu enwezi polisi ya apart from Awkuzu SARS ma nwaanyị eji wepụ polisi station ahụ na Awkuzu mma akọwa nwụrụ nke a bụ wetago ọ bụ mmadụ na-agala ngwa iwe na-agbasara mmadụ na-etinyere ya anya mma akọwa nwụrụ nwaanyị eji wepụ ya mana ọ dị nka ma anụzie akụkọ abụ mbụ mana na-etinyere ya uche kedu ebe ị nụrụ mma akọwa mma ọ bụrụ n'ihe bụrụ ihe na-ekịta na etago nwaanyị letara aka ka ọ bụ soro ma jere kwuwe ihe nna amara anya na bụ mmadụ bụ ebe na-adịrọ shọp adị na-ekwuri ekwu ewetago ibe niile na ọba anyị nwere ọkwụghị aka inyegolu youth aka inyegolu ụmụaka anyị bụrụ nke ka ebe aka na ịbịa dị ike ọgụ ị na-ekwu na asị na ebe onye jikọ ọ na-agbachi na Awkuzu chacha agbụghịkwa m na Awkuzu na-eme ibe ka mana ndị mmadụ si na ebeliver ma ọ bụrụ onye bụ ezigbote onye Awkuzu ka mma akọzi ya anyị adọptụgo onye nke onye gwa na ọ bụrụ Awkuzu mme ekwerọ ezigbo ibe onye na-eme na Awkuzu ndị na-enegala anya ndị na-ene anya ọ na-enye aka ọ na-ekwu ndị mmadụ aka ịghọta mana asị kwuwe ekwuwe na enye ndị nyegorola aka si kwuwe si rapụzi na anyị abụrụ dị nke abụ anya akpọta ụmụnwaka na abụọ na-eto na Awkuzu ya si na bachi ịmụ ọrụ ya enwuruba aka why not yes ihe sponsor wutu ọtịrị people na-achọ ịmụ ọrụ ya ma ndị chọ ịkpa isi maọbụ eche ịlụ weda maọbụ eche ịmụ ka esi akpụ isi onye ọbụla nwe ya chi ịmụ aka ọrụ why not ihe enwuruba aka why not tụfa na ihe akwụba aka ọtọ ihe zuru ori na ọrụ ka eche ịgbataba ego chekwa ovu onye ọzọ igbo tupu ya asị na ikwu na ibe na iwe nwanne gị nwee ihe na-asị ana mana sọ gị kwere ịhụ na abụbụ ụdị ịghọtago abụbụ ụdị ọ na ovu eji so iwe na nwanne gị aka otu mbụ m nọ one thing I want to do in life ihe mbụ my calling bụ Chineke nna na-arịọ m n'ụwa bụ I want to be a great philanthropist ịghọtago mana a na-asị na a na-eji na nwatakịrị mara ya eme ihe dị ikwu ejide m na nwa mgbe nna enwere the house I will beg and give ana m enye mala kaadị m ya bụ na ire dị mma wetago ya bụ na ọ bụkwa ire adịrọ mma ma nne m zụrụ m gosira m sị m nkịta na m na-ene anya ire mmadụ mbịa agwụ ya ọ bụrụ na ya enwe na-eje ndidi ya bụ na m ezuru ori wetago so ya gbara mma ya kọrọ mpụta ọ na m na-akụkọ na-akwụ ọrịa ma n'ime ihe mmadụ mmemme nkwa ya mmemme nwere obi ya amamikpe wetago ọ ya bụ my life so ihe ọbụla m nwa m mmemere gị ya ọdụpụrụ m ejirọ ịma na meji and ọ na-ebute m na memory gị ya ewetago ya obi ụlọ ọgụ ọ na-ekwu na ọ na-ele ndị mmadụ aka uche gị dọkwara nọọ ibe ekwuru n'ọnụ nọọsị na sịkwa ọta mmadụ ịtọ ya na ọ ya sponsor ụbara amụọ ọrụ and ọ bụrụ nke ka ndị achọba ụmụnne m na-ewere ogwu enyi n'ezi ewere ogwu enyi n'ikenga ewere ogwu enyi n'ibite otu aka ya esi wee na-eme ya anyị mere platfọm nwanne ka ọ bụrụ ihe a na-akọcha ọchọ nọọ ndị bịa maara ibe nwee ebe a na-alụ asị na ajire ka eji malụ Awkuzu nsịba na-asị na anyị na-aba uru ya anyị na-eme ebe niile ọ dị mma by God grace kwa ịghọta so aja na Awkuzu ya sị kedu ndị bụ your mentor ndị ọbịa ka ị na-respect ọgwụma n'elu obodo aka na-eme ibe n'elu youth aka asị na ndị nwanne nwee good impact ọ na-enye na mmadụ ka ndị ọ dị ka ya kpọọ nwa aha ya mgbe m nwe na-elegara anya m na-asị na ọma mentor ka ọ bụ ihe echi nnukwu ego uchi ọ na ọzọ ka Ojukwu nwe Igbo amalụ ọnyanwa bụ onye na-elegara anya ebe dị ka ya kọrọ mmadụ n'ụwa ọ gara nwere obi tarịtarị ọnya bụ ovu na-elegara anya na Awkuzu ebe niile ọ nwee isila na ọbụ ma ewetago akụ ruo ụlọ amalụ ya kpatara ya ọ nwere ebe ihe anyị na-ekere akpara ya ọ na-enyekwa ụmụ ogbenye a sịrị m ibe dị ka ya kọrọ mmadụ n'ụwa wetago nnukwu mmadụ ka ọ bụ ka Ojukwu nwe Igbo amalụ logo na isi ọna ọnya bụ
onye na-enegara anya onye ọzọ ihe na-amasị gị n'Awkuzu ụwa ndị ihe na-amasị m n'Awkuzu uri nne enwetago ndị ihe na-amasị m n'Awkuzu uri nne nke na-eneba na-opi mmadụ ebu a na-ete aba ya sị na ndị nwanne bịa bụ mmadụ n'Awkuzu ndị bụ mmadụ n'Awkuzu ana m ekene mbute ego n'Awkuzu mbute ego nwere ihe niile ana m ekene gị ekene mpa anyị ọkwụrụ karịsịa Igbo niile youth president mmadụ ka mmadụ ka ejika ize ọtago mmadụ ana m ekenekwa ya na-ekenekwa nwoke m eze ego n'Awkuzu kaira because na mmadụ kpọọ ụmụ nwanne kpọọ ya nwanne na-ekene eze ego na-ekene ọkarịsịrị azụ oyibo ọma mbala big jerry mmadụ kwa asị na mmadụ ka eji mara obodo ọchịta ozu ọra nke Awkuzu ụba na ndị Awkuzu nwere ekenekwana nwoke m na-ekene akawo adịghị na mma my paper ndị kpọọ dị nwanne kpọọ ya nwanne ikwuo gọvanọ ya na be anyị ya na ọ ya pụta kịta chịa ya ọbụma metụ Awkuzu mma metụ oyi nọmbara anyị metụ Anambra steeti mma na Awkuzu niile nwanne ka ọ dị ka eje gọvanọ na Awkuzu anyị akọkọ mmanwụ dị ejego gọvanọ na Awkuzu agakwa mmadụ na nwere egwu ọtụ ije nwa gọvanọ ọ bụrụ na ọ nwere egwu ọtụ na m aka ụmụ ọmalụ ịghọta na m aka ọ bụrụ osisi ndị gọvanọ ihe ekweta Tochukwu Igbo amalị ọ ya-achị ọfụma Tochukwu nnukwu ego isi ọna onye na mmanya ntọ eziokwu ihe na ọ ya-achị ọfụma ọya bụ ọchịga ihe adị mma mana ikwudo igbe eje mana ịmagụ na mgbe ahụ na anyị dị na nwatakịrị anyị ji anya nwatakịrị wee na ya nwere ya maara mgbe ahụ ka ị na-eto na maka Jonel ibe niile nọ maka ya onwe ka isi ahụ ya onwe ibe mụtara n'aka ya ka onwe ya jibe ekwu maka ya asịrị ị na-akwụsị maka ya bụ onwe ibe nwetara from John Nebulisa ihe ihe ama mma n'ụwa bụ na otu ị nọ o nwere ihe ihe eme n'ụwa nwere ya mụtara n'ụwa o nwere ihe ihe emekọta ibe 100% right you can never be 100% right ọtago ime mma ị nọ n'okwu mekwa ndị nọ n'okwu so no matter what ihe ọ bụla ime ọnụ ya kpọ ozi gị n'ọnụ ọtago so nwere ihe eme n'ụwa anyị na-ekwuru maka gị ọ bụrụ na ekwu maka gị ma anyị kọrọ jebe ịma magara nwa onye ịbụ ọ ga-ekwu ilu maka gị ekwuo maka anyị nke ekwuo ya ekwuo yes ịma na ọnwụ gị ebe na-aka aba ebe topic of the day of the month ịghọtago so ihe niile ekwu oyibo uche gị ma ịmara ihe ma ịmụrụ akọ ọmazigharị nke ihe na-efolo mara nke ihe efolo nwetago mana dike amaka obodo nwee dike ọ na-adị mma ndị mmadụ nke dike ka ọ bụ arụsị Awkuzu adịrị bụwa ovu mmanwụ ọnụ ozugbo na-ebe ma kịta ma na-ebe ya bụ na ibe mụtara n'aka ya bụ ezigbo ibe ka mmụtakwa n'aka ya ihe nke m nụrụ anọ anyị akọ ọ na ịmarị nke ọbịa adịghị mma ịrụ ọrụ n'elu ya were eti ihe in action ọ ihe a gwagịrị ihe ọwa abụrụ ya unu abụghị ya na Blord nwa Awkuzu ya ibe m na-akpụ ya ọ nwanne anyị nke ọ bụ ọfọ na ọ bụ onye Ebonyi steeti na mụnwa amarọ ibe m na-ekwu bụ na ọ ya abalị ya balị nwunye ọ na-amụba anyị balị ụmụaka ya balị ndị niile bụ ya n'anya biznes ị na-eme ọ na-abalị gị ịnọ into business eziokwu ka asị yes I'm into fabrics and less material. I sell less material. I have office in Aba shopping center. Onye nọ n'etiti anyị taa bụ Izuchukwu Nweke aka Blord na Awkuzu n'Ebonyi steeti onye a dị ire Blord ekene gị onye a bụ CEO Izi Fabric by Izuchukwu ọ na-ele material dị iche iche eji agba akwụkwọ eji akwa achebi menon supu ma ankara ma jonkoso ibe ọbụla bụ ihe akpọ material ịma na ịkụrụ oyi mịpụta anụ na-akwa ka iyi ede ọfisi ya dị na Aba ezigbo mmadụ ka ọ bụ anyị kenere gị na ihe eji ata na mgba thanks for coming. Thank you.